Ịsa efere, washing plates. Ndewo. The lesson for today is titled Ịsa efere, washing plates, and it's a monologue about a songwriter. But before we start, we're going to look at 5 key words that we will learn from this monologue. And these words are Ịsa, Ịsa, the verb to wash. Ị ga-asa ụgbọala gị taa? Will you wash your car today? Ịsa, to wash. Efere, efere, plate. Ọ sara efere ugbu a. Ọ sara efere ugbu a. She washed a plate now. Mkpate mmụọ, mkpate mmụọ, inspiration. Kedu ihe na-akpate gị mmụọ? Kedu ihe na-akpate gị mmụọ? Or kedu ihe na-enye gị mkpate mmụọ? What gives you inspiration or what inspires you? Mkpate mmụọ, inspiration. Ịma jijiji. Ịma jijiji, to shake. Aka ya na-ama jijiji. Her hands are shaking. Ịma jijiji, to shake. Kwụsị, kwụsị, stop. Kwụsị ihe ị na-eme. Stop what you're doing. Kwụsị, stop. Ready? Let's begin. Ka anyị bido. Ịsa efere na-amasị m. Ịsa efere na-amasị m. Mgbe m na-asa efere bụ oge m na-enweta ezigbo mkpate mmụọ. Mgbe m na-asa efere bụ oge m na-enweta ezigbo mkpate mmụọ. Ọrụ m bụ ide ukwe ọhụụ. Ukwe m kacha mma na-abịa n'uche m mgbe m na-asa efere. Ọrụ m bụ ide ukwe ọhụụ. Ukwe m kacha mma na-abịa n'uche m mgbe m na-asa efere. Ọrụ m bụ ide ukwe ọhụụ. Ukwe m kacha mma na-abịa n'uche m mgbe m na-asa efere. N'ụtụtụ a, o nweghị ukwe na-abata m n'obi. N'ụtụtụ a, o nweghị ukwe na-abata m n'obi. Ọ maka na oyi na-atụ taa? Ọ maka na oyi na-atụ taa? Ka ọ bụ maka na aka m na-ama jijiji? Ka ọ bụ maka na aka m na-ama jijiji? Agụụ na-eme ka aka m maa jijiji. Agụụ na-eme ka aka m maa jijiji. Aga m eri nri ugbu a ka aka ndị a wee kwụsị ịma jijiji. Aga m eri nri ugbu a ka aka ndị a wee kwụsị ịma jijiji. And so the five key words we've learnt in this lesson are ịsa, to wash, efere, plate, mkpate mmụọ, inspiration, ịma jijiji, to shake, kwụsị, stop. In conclusion, always remember that practice makes perfect and that each effort you make brings you closer to your Igbo language and cultural learning goals. Ka o mesịa. See you on the next lesson.